Ibobo. Mablo ya na ala alo melobo ya di nnekwu alobu na agụ. Mụba akwa ka akwa onye ọbụla tire na ebe ọbala ọla bụ ọgwụ. Onye nwe mali nya na akwa, nya abịalị. Anyị nọ n'odi na abụ na ndeli aba na-enwa wee na-ayọ ọgwụ. Na guti ya aka na ọgwụ nwa ya gwọrọ ka ọ dị ile. Anyị gwọrọ ọgwụ amoozu ebe nwa. Anyị gwọrọ ọgwụ maka ndị ji anyị ụgwọ ka fa kwụọ anyị ụgwọ na anyị nwa adọgova aka na ntị. Ihe nne. Ekwela ya emegharị arụ. Iju oke ka ọsị n'oke abụ, eju oke abụ ọsị n'oke nkwọ. Mgbe sị na ụnụ mazi nke ka mma. Maka na onye zọkọrọ okpolu. Onye sị na nkịta na-atala ata. Ya ka nkịta anụ agụ ụwa nwike ka ọfụfụ na nkịta na-ata ata. Mgbe a na-abala agụ bụ n'azụ maka na anya bụla agụ ya agba ọsọ. Amoozu nwa na-enye anyị nsogbu na ibe anyị na-eme na ọ na-agara aga na-eme nwoke na-eme nwaanyị na ebe afụnụ bịalụ tata alụlụ ọrụ a. Amoozu ọbụla na-enye ụlọ nsogbu merụ na ụlọ na-agba mbọ mana ụlọ na-abụrụ ego anya tata ka nya bụ amoosu ya ebi. Osi ikwu nne m osi ikwu nna m ma osibe nne m osibe nna tata ka o ya ebi. Ya gwụrụ ọgwụ maka mmadụ nwa mana onye ọbụla na-asụ ọfọ n'isi anyị n'iwiri bụ na anyị anwụ. Ekwu nso okwu ji onye ahụ ka ọ wee dị ndụ kwuo iwe o mere. Ndị niile ego ahịa na-agwụrụkwa ọgwụ ka amụkaba nwụrụ mana ibe na-ekwu bụ na okwu ya ejiba maka na onye nwụrụ anwụ ama nkwụrụ ụgwọ. Okwu ji ebe aka ji ebe nka nyanya atụba n'ọya gwọrọ ọgwụ. Na-abụfa ya ba nka ọya ka ba jụba ese ka agwaba n'ọkpọ n'ego onwe failuli na onye na ya ba alụ. Wegwosi eke ọfọ niile anyị gọrọ n'ọgwụ nwa ife niile anyị ji maka wee gwọ ọgwụ ọdụ ụzọ ọgwụ 7 ọdụ ụzọ ọgwụ 6 ife niile anyị ji maka wee gwọ ọgwụ nwa taa ekwu nsị ya bịa tata bịa mezuo. Anyị kwuru ka ọ ya adọ emekwa More, let's get it. More biko mgbe ọgụ ịmara ibe anyị ọrụ dị meela anyị n'ọka ọ dị mma ka anyị na-ekwu maka na ike dị na-awaja ebuji emeri agwọ mana agwọ na-egbu mmadụ nwụrụ. Nkịta na-ata aja alụ mana atụrụ na-achụ ya ọsọ gbawere. Nakụ na mmadụ ibe ome biznes ifrelu na onye ahụ bụ mmugwu na n'ọgụ bụ gai. Mgbe ibe ya gbawa ụgwọ ya bịa mmalụ na-atọ mesi egbuo bozu. Na bozu nwụrụ fim ka na-aga mana atọ ha nwụrụ anwụ maka na atọ nwa fim ife ọma ka anyị na-ayọ ife ọma ka anyị na-ayọ ife ọma meela anyị mana onye ọbụla bụ ife ọjọọ n'obi si ka ife ọjọọ mee anyị ya bụ ife ọjọọ mechara ya egbu na egbu ka ọ wee dị ndụ ofu ife anyị ụmụ onwe n'obi ndụ ebe m tọọ ya adịsị mma ka ọ dị mma ka anyị bịara ife ọma ya emeela anyị. Ndị na-azụ afịa ọ na-ebido tata gaba maka na ya ekechigo onye bụ amoosu wara n'afa na ọnya na-enye anyị isi maka na onye nye jelu labụ ọwa bụrụ isi na awa ya ọ bụrụ na ọ ṅụọ ọgwụ isi ọwụwa ya bụ ife ya ana ọ bụrụ na ọ ṅụsị ọgwụ isi ọwụwa na ya bụ ife analọ ọma na paracetamol ọ ṅụrụ abụrụ original one na fake one maka na labụ a na-asịla asị. Ọ ibe aba kwuru ya ka anyị ji wee rụọ ọrụ tata nwa anyị kere amoosu nwa ekwu m sị na tata ka o biri
si na agwasị ọgwụ mana enyere ọgwụ nkwụ mmalụ na ya bụ ọgwụ ụmụmma ndị ya maka na nkwụ ka eji wee jọpụta okenye eziokwu maka na okenye ọbụla ekwere agwa eziokwu were shọtụ were mmanya anwa jekwe n'ụtụtụ ilolapịa ya ṅụọ 5 shọt onye weta aka nke 6 jụọ ya ibe ahụ ịjụ ya ọ sịrị gasị ka o kwuo eziokwu ọ bụrụ ya na-ekwu na mmanya na-ekwu eji m onwe m wee marị bụ na egwe nwaanyị okwu ya nyewu ife o wee na-emere oge anyị larị ọ bụla ndelen ka ọ mara anya anyị ya ọ bụrụ ya etinye ka ọ mara anya anyị ya ọ bụrụ ha na-ekenye nye juo ya afọ ibe ahụ ị na-ayọ ya eri mgbe ọ ya bụ ọrụ ya bụ ọrụ ibe mmanya merụrụ na a na-agụrụ ibe mmanya mere ọrụ bụ na agụwela anya mmanya ji egbuola anyị ọgụ anyị gaa ọfọ ka mmadụ nwa ya dụkwa niile mana ọ bụrụ na ibe anyị na-aga ọfọ bụ ka ọ dịla anyị na mma ya bido kịta wee lebe na m kwuo si na paracetamol ya arụ ọrụ na-akarịrị 2 days mana ya asịzi ogo nwụba ya everyday iwe nwa 1 week 2 weeks ọgụ mere onwe gụ maka na ebe na-aṅụ abụrụzi ọgwụ nwegosi na ọgwụ akwa ya arụ ọrụ 1 week 2 weeks ọgwụ m ya arụgo SKD papa ndị ọgwụ nwa anyị ji eme ọkanga basolukwu na egbu ọgwụ papa ndị ọgwụ agwa bụrụ ọkọchukwu mana anyị mara ihe oge ibe anyị ga-eme ọ dị mma dọkịta na-enye mmadụ ọgwụ abụrụ ọkọchukwu mana ọ mara na onye nwe ọgwụ n'ọya na-enye ntụ nwanne agwa anamaghị alọ bụ n'agụ ya tinye aka ka ọ dị maka na ụfọdụ osisi ore test anya bụ ụtọ ma na-ebupụrụ ilo amụ ọla na eze isi esi na nne nwe atọ ụtọ mana ọgwụ karịa ọgwụ ọbụla eji karịa eji ọbụla ugbo ma mana ya adịla onye ọbụla adreesị ndị ọgụ n'aka ekpekwa aka akwa aka ekpe nyaka ngwe na-eji arị na ọnwa ji etiri ụwa owu ji akpa nne mee na ọ bụ na oke isi adịrị ụmụ akịrị ka ụwa na ekwu erie dibịa nne na ọnụ ọmụ ofe ka ọ bụla ala nya bụ nkamụ aja anọ ọba biko gbaa ọgụ ibe na-emere ọba ibe biko gbaa ọgụ ego gbaa ọgụ ndụ gbaa ọgụ ibe anyị a n'ala anyị niile na ụlọ ibe imere eme nwa bụ nke obere ịma na egbo ọgụ onye ụjọ a na-aba onye eme gị mana ịma na mmadụ enwe anwụ dị izi mana ịzọta mmadụ ndụ mmadụ na-abụ na-eme egbo ọgụ onye ụjọ a na-aba taa asịlabịa mana mgbe ọ ya abụ iwe ọ ya abụ mgbe ahụ ọ nwụrụgo mana ya na-ekwuru ka mmadụ nwa mana onye ọzọ kọrọ ya kpọrọ papa ndị ọgwụ papa ndị ọgwụ ike papa ndị ọgwụ na mụ malụ mgbe ị bịa kwesie nkwa ebe nwa igo moto rụba ụlọ ịkpụtara m ha ya si ebe nwa
wee gwa na moto mụ dube o ọ mgbe iji like chitalụ m ki Mana eziokwu. n'ibe mmụọ n'ebe nwa mere wuri nne mana ya eme karịa Ise. mmadụ ka ị bụ Ise. ifeọma mere gị Ise. Dibia. Dibia. Papa ndị ọgwụ. Gan na-ezigo mgbe afụpụ ya. Outside the gate. SKD. Papa ndị ọgwụ. onye nwa bụ nke nwa bara ọrịa dị akwa gbogido ọ bụ si na ike agwụrụ ya ibebe ọrịa si na akwa ya wee iriwe anya ama m na anya fụrụ gị na ọ gazigoro onye a ọkwa ya ka m ji ebekwe na achọrọ m ịfụ gị mana ị mara ma bụrụ isi onye gbogide ọgwụ ọkụwa 2 o'clock anya wee mebe ntụnwa ya rapụ ya ka o jee zuo ike mana o nwere ọya adịrị mma ịmara nwata zọba nke ya na o nwere ebe ihe na-akpa arụ ya mere iji ebu ya dadị maka na ebupụzikwa ya ire bata mgbe ọ ya adịrị gị mma ọgwụ nwa ya na-agba ọrụ ụtata awere favor good luck emepe igbo niile ego igbo na-azụ ego saa aka na iwe ọma ka ya na-ayọ iwedo mma ya emeri gị na onwere onye anyị rụrụ ọrụ iwe ọma na-emere ọrụ les na ọ na ijiri ezigbo obi bịa ma ọ na ị nwere ebe ị na-alụ doonu biko ọ bụrụ na ị nwere ebe ị na-alụ abịazikwa na be nka ngwa ọrụ gị ọgwụ n'ihi enwere ebe ị na-alụ ya bụ agwọzielu ụwa ọgwụ ọsala ọkụ onye na-agwa na akwa nwekwa ibe ya bụ omesielu gị ibute ego na katọn maọbụ na akpati ihe nwa bụkwa skam ụdị ibe ha adịrọkwa ọgwụ dịle ama na nsọ n'ile ọgwụ dibịa bụ agwụ ele dibịa gwọsị ọgwụ ma ọ dịrị ile ọbụla aja mbanye biko gbaa ọgwụ ego ibe anyị gwara gị bụ ọgwụ ka ihe eme gbawa mbọ wụpụ ọka ọgwụ ya dịle na eke dịle na ụlọ dịle na abụ dị nwere nkwụkwọ ebe na anụkwasị na ụgbọchị ụgbọelu gbaa na emekwa Power. nwoke na obi ọbụla odogwu SKD. Papa ndị ọgwụ. Papa ndị ọgwụ. Ise. n'okwusi okwu efopụ ya ifeọma ya emere Kedu how many months ka iti go visa? 2 months. Okay, 2 months. I'll carry go 2 months. Okay, but 1 month. After 1 month. Mane talk in with tank echi. Saka na. Ibi kwuru ihe me. Ise. Ọgwụ enu gị ọgwara ya. Na na agwọsị ọgwụ gwagharịa na ovu ọgwụ agwọrọ. Ọgwụ ya ọrụ bụ ofu mgbe agwọrọ ya ka ọ ebido ọrụ. Ekwusi ibe anyị na-ekwu tata ya gazie. Ụlọ mee gba mbọ bịa kene. Ise. Anyị gwọrọ ọgwụ a maka nwoke na nwaanyị na-enwe nsogbu mana tata ka obi bụrụ ofu na nwoke nụrụ nwaanyị nọkọtazie rapụ nwunye ya site na nwaanyị nọ n'ile ọka ya mma ị na-anya efu na o jiri anya o nwere ibe do rọng mgbe gwozi ọ bụrụ oriri ka o riri bụrụ anya ka agbanyere ebe nwaanyị nọ tata ka ọ ya amalị nwunye ya Ise. Oye me.
Mmụọ na-anụ ebe anyị kwuru nya ka anyị ji ayịrị ụlọ ọjị ka unu je meela anyị ebumnobi anyị na ebumnobi anyị bụ ka ọ dị mma na-ejeka m ije bụ abụka m iwe ere nwaba ji bịa be m taata ọ ya adị mma ebe ebumnobi ba taata ọ ya adị ọkwụma gwagwo ọkwụnwe ibe m mere mgbada ọkwa ọkwụzụ ụgwọ klas wik aka ke ọ ya adịrị gị mma na onwe onye bịa be m iwe ma na-emere ọma ya emere gị yeah, I saw one 2 days. Madam, I'm gonna do it. I don't know. So, one man dollars. For my time. 2 months ago, we go on. If for today, I like you. Not like you, I may go. But for them, I go. Emerado. Apando. That's crazy. Muna agwa ọgwụ kweta na muna agwa. Dibia. Mama mara, mpama mara. Ndị nne m ji nwụsị ọgwụ ka m mara. Address. Na ọka ọ dị mma ka anyị na-eme. Na ndị amara ibe bụ ọgwụ, ma ị na-ọfọ ọgwụ bụ ibe adịrọ mma edozie. Na-eme na onye arụ adịrọ ọṅụ ọgwụ ọ dị ya mma. Ibe ọma ka anyị na-eme. Ise. Ise. Gbogbo niile oge gboo na-azụ ego ife ọma ya eme ife agwara ụgbọ ọgwụ ya ka ihe eme ọfọ nkwakịrị gbogbo ọfọ ezumezu ọfọ ọta ka agụ ọfọ mesịrị eke na-abalị orie mpane client ife anyị kwuru n'ọgwụ nwa ka ya bụ ọgwụ ya eme na ọfọ anyị ji wee bịa tata bụ ka ọgwụ nwa mere anyị ife anyị kwuru o nwere prayer point dị n'ime ife niile anyị dere n'akwụkwọ ya bụ ife ya eme anyị kwuru ka ọ ya adọ emekwa Apando. Se. O dere igwugwu ọkwụ na nwunye eji ọgụ nwa anyị agwọzigokwa n'ọgwụ na ụfọdụ na-agwọzi ọgwụ gbanye ọgwụ ma mụ na-agwọ ọgwụ n'iru mmụọ ya bụ ọgwụ na-arụ mmụọ na-arụ ya mere atụọ mmadụ n'udo si gbaa mbọ tụkwa ya n'ogwugwu ya bụ ọ bụ na udo egbupụrụ ogwe gbuo n'anya kpatara onye ṅụrụ iyi ya ṅụkwa atịkpa maka na iyi egbupụrụ atịkpa egbuo maka na iyi n'afọ atịkpa n'afọ wee gwọsi ibe niile anyị kwuru tata ya gazie ka anyị si wee ise. Dibia. Mmụọ. Ọpụọ. Ise. Apando. Okujere onye anyị gwara okwu oge ntị. Ise. Thank you. You are my melon or Baba Mbokene. One